in case of ni just na-esonyelu m nnọọ oyimara onye gị na ya na-ekwu ya bụ izizi ị na-esonyelu Volt FM ịnọ na Volt 104.3 FM oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe a na-eji asụsụ ịmago agbarisi okwu nnọọ emeki sure na ife niile anyị na-ekwu na anyị kwuru ya n'asụsụ anyị ka o nwee ikekwa anyị nghọta ebe a ebe anyị na-afụkwa maka ọdịnala na omenala dị n'ala anyị ịghọtago ebe a ebe anyị na-emeki sure na ife niile na-aga ka o si kwesị ịga ife niile dị ka o si kwesị ịdị nke na-achọkwa na ịyasa ayasa anyị na-akpakọnata ya ọnụ anyị mara ife a ga-eme ya adị ewepụsị ife niile mana anyị ga na-anwa ike anyị ka anyị nwee nke anyị ga-ewefụsị nke na-adịrọ mma ịghọtago ka ọ na-aha na nso maka na ife niile a na-eme n'ụwa bụ gịnị ka o wee dịla anyị na mma ọ dịrị gị na mma ọ dịrị ezinụlọ gị na mma dịrị society na mma ọ dịrị obodo na mma dịrị ezinụlọ anyị ma ịfụrụ na ọ dịgoro gị nwa na onwe gị na-ege m ntị mma eyi ị marọ mana mma agwa gị kịta ebe a ebe anyị na-atụpụsị ọkpụkpụ dị n'azụ were nke bara uru mere ife erutego m na-asị unu daalụ kịta m ga-eletizi the cat out of the bag dịka nsi wee gwa unu ọ bụrụ ya nọọ ife anyị ekwunube before ịghọtago ihe a m chọrọ ikwu kịta abụrụ anyị ekwughị ya ọtụtụ oge kama na ihe nke a ji wee shọkzie m ma ọ dị m surprise bụ na the story were dynamic. Kedu ihe na-ekwu maka ya? Na-ekwu maka nwaanyị mụrụ ụmụaka isii n'ime isii ahụ nwere ofu bụ nke di ya mụ. Ngwa kazie ka nwaanyị anwụgo. Nwaanyị nwụ, nwoke sizie ka o jee obodo oyibo ya na ụmụ ya ka o duru ụmụ ya gaa obodo oyibo. Ndị mmanụ tupu ị gaa obodo oyibo ị ga-eme DNA. Tupu ị gaa obodo oyibo ị ga-eme DNA test. Ọ DNA test a nke o jezili ime wee gwa ya na ụmụ ya niile ụmụaka isii ọ bụrụ ịbụ ọ bụrụ ịtọ ọ bụrụ ịnọ isii chara acha nwoke mmadụ zugidego tren ụmụaka ha bụrụ ụmụ ya fụcha afa n'anya zụgasịa afa nnọọ zụpụtasị afa mmadụ ike ka a zụrụ mmadụ ike ka mana ihe anyị na-achọ ịgwa gị bụ na nwoke chee na onye anwa mụrụ ụmụaka isii lo and behold ofu mkpụrụ abụrụ nke o wee jee wele ịtalị wee jee n'ini nwunye ya wee pịaba nwunye ya ịtalị kụọ ya ihe ọ kụrụ ya ihe adị mma dịka amarọ m na onye nwụrụ anwa na-efili pain ụdị pain aha amarọ m na iwe amarọ m na nwoke chụpụ o were ịtalị o were anya jee n'ini nwunye wee gaa ebe a kuribe anya ahụ n'elu inyi ọ na-adị so painful. O nwere ike ihe na-epen ya abụrọ na ụmụaka abụrọ nke ihe na-epen ya bụ dị asị ịghọtago ihe na-epen ya nwere ike ịbụ a lot of things ka isi wee na-anwụ ka ịnwụchakwa ịnọkwa na bed gị ịnọ na your death bed wee nọcha probably anyị amarọ ka nwaanyị si wee nwa anyị amarọ na accident anyị amarọ na ọya onwere nke anyị amarọ na slumping nke ọ bụ na arụ dị ya kama na ịmago kama na onye nwoke mụrụ ụmụaka isii o gosi gị na marriage ahụ ejere ego 12 years na ọ bụ na ọ karịbe so ọ bụ na the woman bido mụba nwa ozugbo ka ọ ba na ya bụ marriage that means 12 years kpọm 6 ụmụaka 6 ka enye ya gap 2 years or 3 years chekie ya n'ọkwa ka nwoke otu a nwunye ya nọzụ na onwezi ọ nọ Naijiria eme anyị amarọ nọ n'obodo oyibo anyị amarọ nke bụ problem kama na ifu vidio ebe nwoke na-complain bitterly na-apịa ịtalị n'elu inyi nwunye ọ wee bụrụ na o jee ka o jee mee DNA maka ịkpọpụ ụmụaka obodo oyibo o wee chọpụta na ọ bụrụ onye anwa bụ ihe nwere ụmụaka 6 ụmụaka isii a ọ bụrụ ya nyanwa bụ ife ma ụfa o nwere ka ọ dị na asịkwa m ukwu and at this point kedu advice ị na ha enye nwoke a ma onye ọbụla nọ na this situation because a lot of people nọ na this situation nọ nke ife nkiri nyekwala anyị ka anyị kirie ka anyị ga-afụ a lot of people nọ na this situation ndị na-ege m ntị kịta anụ a ha emechego plans ije obodo ebe notice na ụmụaka 2 atọfe ofu ma ụmụaka 2 atọfe 4 ma ofu atọfe 3 abụrụ nke ya
Phone na 0706-048-5853. My one na 0915-570-8347. I'm live na YouTube. Hello. Alright, you see keep watching mazu. 0706-048-5853. My one na 0915-570-8347. Hello. Good evening. I can be say mom. No, me think eziokwu daalụ. Yes, so I can chukwu. I love my woman. My woman, my everything. Amamia. Patoranking featuring When They Cool. So, yeah, well, now. It's a lesson. Him and I was going to run a radio program. And I don't know. Like for me, all the when I do last time you go, I want my wine go. Like, I'm a first man anyway. So, not I won't come and grab in a second for what I'm a first man. In case, which now you are asking me last time. Okay. So now, what I'm not saying the essence is our present man after being my advice any man and wine today, like for the little one when I hear so I gotta go see people. He did in town again. Have to go there, make a good wedding happier. Then how honeymoon on we go there time. He had to for some more. So that the mama will hear and then I don't know what to keep that in your room because then most of the people are now presently now. Most of the first daughter, the first son, or first child, I because ex-boyfriend. Come back, I had the last love. So I came in and I love Nasuka. But we go now, either an Emma Bamonko can see you, Nabania, and Emma Bamonko. Then I'm doing this year. So, what the people have, what makes it there? They have me, I'm one shop model. And people like about ceremony, like about one hand or song, you want. So, this is there. But this is not a book. So, how do you actually get that event? Or will they such a one let's go find, like, as an angel. They don't know about when I did ceremony and they never got making for you. But that's actually that I want to hear. That's how they want to go to the music, go to the men as well. So, you find out that nobody here mellow. Then, they make the ceremony every time. Nobody knows them from one. And there's the celebration of the new one. The mama don't want you to look at him about this major education. And I will not know. So, at the end, people who you take what will want to. We go with that one. We will go as a group. My can in there, and I think it was on the question I blocked it on time. What it came with for the minute, some work in this now, suicide. But men not so more courage now. They say a bolo man can in it. So, advice to men. Soon as photo work is ready now, based on the nature of women I want now. But you want out of country, they can prove whether conscience. So, if you're a man, be sure now look through. What you want at the age of 2 years, you can manage to put it in. For you want to go and do all DNA. It's good sure. You are spending it. Most of them, you don't want to say, I don't want to one. Always good sense to work as a man. But one thing where you get sense. Two, economy about the good, really need woman. Why am I the one? Go be a so now, if you're a man listening to me, it is more better this very time. But let's be sure I'm going to go down alone.
then people work up. They go to point and you go. If you show you someone is scoring, you can't set your now I can put up so that you know one also. You can know one also. Now if man is you want to also not grow, who call them. And I'm with them, you know, I am only woman. So I have the more kind of time what is correct you. Because when you know, I believe my woman, my everything. Dalo. All right, so now go but the truth, but don't well a lot of men who are married to good women. Go a lot of them. And don't you know mobi because then when did the chat butchers bomb mad. Yes, young men, if I be young men, you're not working my ụmụ be now wonder na ndị nke a ya nụkwa ha anụ. Hello. Good evening. Kime. Ka fa gị na ebe isi. Daalụ. Ọ nọkwa ya o. Ọ na ya nnọọ. Sorry. Iwe ga-adị n'ọkụ ka afa gị na ebe isi akpọ m. Okay. Sorry. Joy gaa n'iru. Ewo Joy jisike kpọghachi m azụ m ga-like ịma ebe isi akpọ. Ma like ịma ebe isi akpọ jisike. 0706-048-5853. Hello. Good evening. Kime. Hey, I can hear you. Ikekwu. Ọkwa na ọkalịa. Yang ken nào qua được cái tành chấm mình trong nó cứ đi nhiều lắm mà nó chả phải ô cả chuyện gì kem ông nó chỉ đi ăn ăn nằm tắc hết được chỉ ở tận nào chung mình cái gì phải cái gì phải cả cái gì mình cái gì qua gì mình cái gì mình cái gì because nam don't be do mari famo mudri famo me ti sante chena wi se kake ona bana ko le fam tia na su mu ni tia na so su fi mo ji like this ike bo kwalo mo ai no bo na ba se mo fa ni kuku so kwa no ko fi awa ti so mo bo aso mo ni fen ka de kwa ni jo fen ka de kwa ni se ni jo fen ka de ke ke mo ai de kwa ni se ni jo fi awa. Hey, that's so. Ọ dịpụ ka ọ chọsịrị isi m biko jebegodula onwe gị. Hey, ihe ọjọọ na-atọ is well. 0706-048-5853 ma ịkpọ na 0915-570-8347. Hello. Good evening, Kime. Kekwan. Afagi Bugini. Sylvia from Emezinu. Okay, na-ekwu na the DNS la asị ka na the man no just continue with the ụmụaka.
ụfọdụ ụmụaka na-eyikwe nne o. Ụfọdụ ụmụaka, most of them na-eyikwe nne ha. Mhm. Mhm. Mm. Yes. Abro bloggers, yeah, bro. Anything they will take about bro bloggers. Yeah, but the test results, guy, for with ebe the man na pia unye itar in a grave. The results. Except now, oti diki oti suwe kwa except has scholar na result ahụ, but I doubt. Airports, each job obodo ha with their own personal hospital. You cannot even bribe them. Ikewu. All the too much. Oh. Ikewu. Nna akwa nwaanyị ka mbụ ekwa nnakọta na-ajụ onwe m ya bụ ajụjụ. Ọ dịkwa. Ọ ya amanụ. Okay. Oh, ike ọmara. My dear Dalo. All right, so una anugonia the issue bụ na sometimes ije test maka onwe ndị na-ejeche test mana una adị echetezi na na-echeki fertility test. A na-eme fertility test ịma na nwoke ezukwalụ sperm count ya imago ihe na level ya, all these things. A lot of us are there. Amam nọ na ya mụma achọghọ icheki ya ka ọ dị agbata anyị n'obi ka ọ na agwakwala anyị n'onye mana along the way nwunye ga-atụrụ ime asị miracle ọ bụrụ imago asị na miracle ekpere nka. Well, it can be anything, but the fact bụ na a lot of men, not all men, a lot of men na-aga through this predicament na befa every day. Hello. Keke ime. Afa gị bụ Uchechukwu? Onye ma Uchechukwu? Nnọọ. Daalụ sọ.
Alright, mana ịma na ụdị ihe a nwoke na-eje with full confidence na onye amụrụ nwatakịrị si bịa mee. In fact, adị m sure na ọ bụ na ọ ma na ọ bụrụ ya mere ụmụaka adopt, ọ ya agwafa. Ọ bụ na ọ ma na ọ bụrụ onye anwa bi ya mụrụ ụmụaka, o nwere ike ibidogodo n'oge sipafa na adoption, because by adoption ọ dị allowed. Even otu ọ bụrụ ụmụ ya chọkwa ikpofe ha obodo ebe ọ ya kpofe nwa, mana obi ịmago ndị betrayal bụ ihe bụzi the problem, the man now. The betrayal bụ the problem now. Hello. Good evening. Kekime. I'm good. Oh, Cecilia. Ndekwa mma. Cecilia onye jekwe? Yes. Nke isi ka ịkpọọ m. Ndekwa mma. My phone will reach so I couldn't attend the YouTube. Ee, ya afụgo meseji Brent Charles. M na-echezi nke gị ka ọ gbagote. Adekwa m mma o. You know they finish o. A lot of secrets. That is why this society is having problems. Families are hatching a whole lot of secrets. So, if you are actually here, now when that is on our mobile, or the cancer, cancer is. I don't know how to explain it. So if we are carrying, so you find out that the people that are supposed to be giving morals to the children are already living in very terrible secrets. Imagine 6 children. Everybody can take which might be the worst of it. But the unfortunate thing when a woman is no more alive. Hello? Nna gege ntị. Okay, when a woman the man. Yeah, now we are normally adopt like some other people who go. Because when you adopt a child, can go out with the child. The most important thing we need to know, when I can't just document the man adopt. God. Yeah, we 10 years too much. It's not all we take okay with here, but tomorrow not give me at this stage. And the children will feel bad. Because at least the first time you go 12 years or so, that means all the men are not there for car. No problem that they have now, 80 or maybe now. In my mindset, oh, I see this kind of bad thing is happening. Oh, one because I ain't no money at that. They don't work it too. Check your facility. I'm not encouraging what the woman did, but please, we should find out what is happening in our family. I ain't also. So much secrets are going on. So men will go outside and have these children. Maybe one day I go back to the stand there. Oh my God was also female. Is an abomination. They should stop. You think the family is better, the marriage is better. That's society will make a demand. Eh? Even the CKO, at least, make they hear. Ndị ga-amụta ndị nwere ntị dị mma, ndị nwere ntị rọba, chọkwa ichegharị ha chegharị. But God will help us. Onye ma asụsụ onye Igbo, onye amara asụ ngwa, ya na ebe ọ sọrọ ya sụọ. Nne m dị CKO, thank you very much for the wonderful work you do. Daalụ sọ, daalụ. Nna ya bụ ihe fekwara arụ nghọta, fekwa arụ nkweta. Maka na o nwere some certain things ọ ga-abụ o mee like this, na wonder isi ka ezi ife na-emezi. Ka ife na-emezi. Adị nke ka njọ bụ na nwaanyị anwụgo, anyị amarọ na ofu nwoke nwe ụmụaka. Ama m find ụmụ nwoke ndị larụsịkwa with nwaanyị bụ ife ga-amazịkwa onye ọbụla ewepụtaba onwe ya ofu. Ee, ihe ọjọọ na-atọkwa ọchị, ọtọkwa m mma achịkwadi anyị na nwere ihe ọchị nọ n'akpịrị eme. Hello. Good evening. Ka ime? Okay, gaa n'iru Joy. Their own condition. Because all the hammer and hair were on my house, hammer on your papa. Okay, a couple of them. I don't work. I would not get like I would even know I got today. Oh, my company will do all the
ụmụazị adịka ma ọ bụ na ọ ga-enwe ya omume because ịnebe anya na ụmụaka ga-anọ dịka ọsọ nwere onye ha mara onye bụ dị asatọ olu mara ha ma bụ nke a ha dịbara anya ma ma ha agwara ha isi amadị ezigbo na onye nwụrụ anwụ ajụjụ mana asị m na ọzọ na oyi ekwu mere ihe omenala jụọ ya na ọkọwawa onye bụ na oge nke ọzọ nwere ike ọ bụ na nwoke na ọ dị na-emekwa ka nwoke mana ọ bụgoro na ọ dị na-eme a ga-akpị ya akpa ọ bụrụ ya ya eje mee n'azụ eme ya n'azụ otu anyị ọ bụziela atọ a na-adịkpa ya akpa nwaanyị na nwoke akpa ọmago na nke nwoke adịrọ feta ọ mara ihe ọbụla a na-eme nọọ ịsatọ ma ọ na ọ nwere ka esi megharị ọ na-amụrụ ya nwa ọ jiri ya ero oyi ụlọ mana ije mee ya n'azụ ọ na-agbụwakwa otu mana ụmụazị adịgodi nke ka nwaanyị akara m ime ka ụmụazị abụrụ ndị ọtụtụ na ọ bụrụ ụmụ otu ọ ga-akakwa njọ na ndebegodi otu a ka ndị ọzọ tinye ọnụ daalụ ọ gwụkwara ike and nke onye eju aka njọ maka ụmụ nwoke bụ na ụmụaka n'idiri inwe obi ọkwa mbọsị ka mụ na unu nọ na-ekwu okwu maka nwaanyị nyata afọ nwaanyị ọ batara n'ụlọ aha as third wife first wife and second wife bụ ihe nọchizi na as first wife then ya nwa bụ third wife nwa ya nwoke nọ na Lagos na ya arụ gate man a sị na the guy nọ na gate slump ebunate ekwere ya ka abata na obibe nne ya sị na o nwere ebe di ya bụ nna nke nwoke nwụrụ anwụ nyefe ana na ifite dunu ka sị nọ na ebe mana nwaanyị ekweghị ije ebe a maka na ebe a bụ oke ọfịa so ụmụ ihe a na-afịacha arụ nwoke sizie kịta na ọma take care of the children ka efe oge ọ n'ọfịa ka o ya eje kwanyecha afa ka ọ gịnị aghọtara m ọ n'ọfịa o ya eje ụmụaka ya afụzi je kpagharịwa chọwa akara aka ha ka ọ gịnị. Hello. Good evening. Ka ime? Chinazọ ka ọ Chinaza? Isi n'afọ gị bụ Chinaza? Isi n'afọ gị bụ Chinaza ka ọ Chinazọ? Namesake m. Ị bụ my namesake? Yes. Wow. No, imechesi ka ị support hey, yeah, thank you for calling. Gaa n'iru. Yeah. It's no more ne kanya nwa na onwe ya mụ. 6. Yes. Wow. 6. So, the last day, the guy more than one, then another, they will understand. So, the boy will power, Kpọrọkwa ụmụ ya. Wee mee. Eji anya isi.
My dear. Bunyorie. So her support ya. Jide entire family. Na ma ho na ogwu ka o ji ejide an entire family. Hey. Ọ na-eme ịma anụ ya. Yes. Daalụ. Daalụ so. Oh, daalụ. Bye. All right, 0706-048-5853. Actually, me pick one more call to pull nga musical break because issue I I'm telling you, I'm not your mother say church, but because over and over and over, if we get on board, no, I actually no. In nos near get up again, HRN, no, Rachel, no, have come on, but see here game, make a water. But see here game, like when you can't know you, my last color you now. Ihe men na society, God forbid the ihe men dear now. Ke ho digi ka onye ga-eme. Onye nka ụwa niile magolu na ọ na-apụ n'ilo na-ejegharị na hot pride nwoke. Amarom like she said whether na ọgwụ ka oji ka ọ nọghị ha akpara akpa. Okwu ike ọbụna nwoke ama mmụnwụ nwa, a wee sị ya ngwa go ye into the society. Mụọla anyị ma webatawala anyị n'ime ụlọ ife anyị ma na ya chọrọ ka ezinụlọ anyị chie. Could that be the case? Because ihe abụrụ on a normal day ka hapụgolu mgbe ochie mgbe ọ ya wu ime ihe ọjọọ like this arụsị efi by the time
kọtịn gị felu mgboro na-abọ mgboro ite ma na Amadioha abatago ka ọ bịa rụọ gị kam ka isi arụ onye ọzọ. Normally ihe abụrụ ihe mmadụ kwesịrị ịdị proud of. Ọ bụrụ ihe ọ ga-awụ ị na-eme na-aga na society freely. They no born you well. Yeah, ndị ga na-ede gị young people ya na-ede gị ka ịpụta eburu gị like this amaburu gị tie gị na market square stone godu gị ma ọ chọọ punishment ọ bụrụ banish na-eme gị anyị dị ije gwawa ndị bunu ga na adịze surprise efuzi akwa ọkwụ na-ede na African magic ife ọmalụ hey mama ngozi come ọ ga-eme gị vam n'anya that day. Normally ọ bụrụ before dị ya adị eme ma adị aka ọbụla akụkọ. Mana ndị Gen Z adịm sure na onye na-eme ihe terube 30 years. Adịm sure na onye oji maka ya wee bịa because ọ kaala m mma o nwere nke dị mma mana ọ kaala m mma na nwaanyị mana ụdị ya na-eme probably ọfụgo na n'iki ojubego ọfụ onwe ya karịa na ije were jiri ụkwụ gị na-abọ wit anya gị na-abọ wit aka gị na-abọ jee otu anụ imechi kpọbatalụ nwoke izi bụọ ịtọ ịnọ ise isii. Ọ dịkwa egwu ụwa niile amalụ iwe na-aga ika dị free na-aga. Hello mgbede ọma ka eke ime nwaka ego from Abakpa nnọọ. Yay. Dalo. Unu afugoni ano. Unu afugoni ọ bụrụ ụmụ nwoke niile bụ ewu. Which is true. Ọ bụrụ ụmụ nwoke niile bụ ewu ma onye nke wee letara na-apịa n'elu grave nwunye ya ma onye nke hafuru nwunye ya o je na-amụrụ ya nwa n'ilo. Onwe ndị ama tolerate ya. Onwe ndị ama onwe onye mụ na ya na-ekwu okwu this morning say na enwe 3 kind of people in our lives and ha nọkwa na our contacts na phone anyị. Ndị care about you. Ndị bụ na fa achọ dị ma ndị they don't give a damn ihe ọ bụla ịchọ ime. Then ndị bụ na fa kwuo ndị nke ịtọ bụzi ndị chọrọ ikwu mana ụjọ na-atụfa. So a lot of people bụ ha fụkwa na ala ihe na-eme ha eji nwayọ megịnị gba nkịtị. Ha achọghị ịma. Ọ bụrụ before. Anyway, ka anyị jegodu na cheta azụ mgbe nna chetala azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Mgbe nna chetala azụ gụpụta meseji isi m na YouTube. Cheta anyị nọ na Volt 104.3 FM. Afa mba ntị Chinazọ. Ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne were asụsụ anyị nọ wee dissect bụ okwu nwee ike make sense out of the nonsense. Kedu ihe ịchọ ka ejiri wee cheta gị? Kedu ihe ịchọ ka ejiri wee cheta gị mgbe ị ga-anwụ? Mgbe ị nọọzịa, the people you left behind. Kedu ka isi wee chọọ ka ha si wee cheta gị? Bebe ekpere ka ị nụọ a partner the kind. Ka ọ ya wee gbasachagodi ya wicked ụmụaka gị. Ọma ngwafa ihe ọ ga-atru n'aka gị. Bebe ekpere. Gị nwa na onwe gị dozie ụzọ gị. Ọ bụrụ anyị na-ekpe ekpere na-eme ihe na-adịrọ mma, dozie ụzọ gị ka o nwee ike wọọkụ. Na-anachita azụ. Sambalito
Looking for comfort, style, and peace in one place? Welcome to Hotel Sunshine, your true home away from home. Relax in our beautiful rooms, swim in our clean pools, enjoy tasty meals, and chill at our sky lounge with a perfect view. Akara Express on Saturdays, Sunday brunch on Sundays, karaoke on Thursday nights, with great food and good music. Call 0915 079 2175. 0915-079-2175 to book now. Hotel Sunshine, your perfect stay begins here. Girls in my crib, zero Snapchat, zero Instagram. Yo, they wanna know. I need it for you. Vote 104.3 FM. And they all know Mama Jesus. Hey! I'm Mama Mackenzie Udossin, aka Madam Teresa, all the way from Abagana. And I'm not ODENIGBO, we may vote 104.3 FM. And for Konyako. You go. Abogeni ka mere iji kpụrụ m n'ọnụ. Abogeni ka mere iji kpọọ m asị. Na mụ na gị bụ nwanne, onye jebe duru ibe ya. Onye ilobelu tinye ọgba aghara. Na mụ na gị bụ nwanne, onye jebe amụma na be na mụ na nwanne m edezigo. Amụma na be na mụ na nwanne m edezigo. Iwe gị dị ọkụ dajụa, ọ dị n'obi m o. Ọnụrụbe. Ọnụrụbe. Ọnụrụbe na mụ ọnụrụbe nwanne agba n'ọsọ. Akwa nwanyị na-ebe, ọ na-emekwa gị n'obi. Eya. Izuka mma na ndị eji n'ime ahụ, mana ị na-agba nwanne gị ama, arịrịa na-erizi onwe fa. Na onye nwaghị n'aka ndị anya. Na mụ na gị bụ nwanne, onye nyebe nzu na ụzụ arụ. Amụma na be na mụ na nwanne me. Hey, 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 na mụ na nwanne me den NISO. The Nigerian Independent System Operator. Ọnụrụbe. Ọnụrụbe nwanne agba n'ọsọ. Ọnụrụbe. Iwe nwanne eri na kpokpo n'ife mere oge gbagharụ. Nwanne jere nwanne na mbọsọ ya na ọya na. Aye mama, ị na-anụ ka ogene m na. Aye, oge na ọmụ na-ekwu. Maka nwanne amakado. Na nwanne amakado. That speaker will make all those noises. That speaker outside. You say? That speaker outside. Okay. You did what?
Oh, making the noise. Yes, it is. Checks showed that generation. I'm not game. If only happy ever after when the pain gabia. Oh, God, son, my body's house, son to lose my son. Good. Ọ na-agbawa m obi, obi mgbawasị onye ga-akasị m obi ma wụ m akpata oyi. Ị ga-ebidogo na man ụwa. Hey. I told me I heavy. Don't put it like Wait, where you? What do you say? Bam na n'ụzọ n'ebe na-akpọ onye tere aka. Before the ever after ịgbakwa na penu ga-abịa. Ọ ga-aza mba na the farmhouse until akpamaza. Go Ọ na-agbawa m obi, obi mgbawasị onye ga-akasị m obi Achọrọ m ya heavy. Come to don't tell you. Ga-emekwu ya ugboro 5. Ọ na-agbawa m obi, obi mgbawasị onye ga-akasị m obi na wụ m akpata oyi. Ya na chetago mazụ na Volt 104.3 FM na egwu ikpeazụ nke mkpọ bụ for ụmụ nwoke. I am telling you, amara m the reason why ụfọdụ ụmụ nwaanyị ji eme ihe ha na-eme. Ya wụ pure wickedness in the lightest form, because onye eji ha mma o jighị ịtarị. Ọ bụrụ nni ka ọ dị enye gị, ọ bụrụ respect ka ọ dị enye gị, kama your pride beyond our hearts. And onwere ihe dịka itoili with a man's pride. Onwere disrespect ka nke ahụ. So amara m ihe bụ ife afọ, amara m na ọ maka ego, amara m na ọ na-ịdị ha competent in bed, amara m ka m ga-esi wee tinye ya. Ọ na ịma ha bedmantins, ịma ha akwa okay, ịma ha akwa n'enu akwa. Amara m ka m ga-esi wee pịa, but whatever ọ bụ merụ ụmụ nwaanyị ji eme ụdị ome a na-emesi ya ụmụ nwoke, biko nagidenu.
nagide na ihe na-ewute mbụ na ihe a na-arọbzi off on the younger ones. Ife ebe ụmụ nwoke na-ekwu maka otu esi anụ nwaanyị ma na ha ama nnụ nwaanyị mana ụmụ nwaanyị kịta enwerezi isi. Gị na onwe gị bụ na ị nwere isi brain ya kpakọrọ ọnụ ihe ị na-awọndazi si onye nwanne ọ bụ na ị nọ na relationship currently ị ga na-awọndazi kedu anya onye gị na ya nọ dị n'ihe nwa nji afụ gị ebe ọ bụ na ọ dị ndị ọzọ otu a because anyị nọ n'ụwa and otu ọbụla anyị si wee chọkwa ịnị anya environment anyị na people around us ga na-rub off on us sometimes no matter how small ị ga na-afụ that ịma na onye a na-adị influenced by environment ma ọ bụ humans ị ga na-afịa so ọ na-ewute m ebe apụta a na-ajudge everybody the same because na-enwego ọtụtụ ụmụ nwaanyị over time gosigodoro that na ụfọdụ n'ime anyị enweghị isi because ọ bụ na ị nwere isi ịma na-akpa ụdị agwa ọ bụ na ụmụ nwaanyị anyị nwere isi ịma na-akpa ụdị agwa ọ ka mma na ịtụpụrụ na wit di gị si ya nna m anyị na-egokwa anya 3 years 4 years problem eshi ekwe m n'aka ka anyị jee mee adoption karịa na ịbịa na-agba n'ilo ọhaka ụmụaka 6 ọhaka ụmụaka 6 ọhaka ụmụaka 6 onwero nke nwoke ga-asị na ọnya oke akwa mmadụ bịa na-asị na ọ dịrọ possible nke akwa onye ọzọ ekwu gị esi na onye nke a bụ nwanne di ya because na nwunye di ya but somebody in the family onye ọma ọfụma afọ ụmụaka 6 kwa mana nke a bụzi na ama at least nwoke ma at least ọ ma ịmasị na the seat banye n'ime ya amarọ m ka ha si make the arrangement amarọ m na ọgwụ amarọ m na arrangement emeke amarọ m but the fact bụ na ọ na-eme and nwoke nke anọ abụ na o kweta ọ na-eme if something is wrong with him onye nwa ka ihe na-eme ya si ya n'aka ọ bụ na nwoke bụ na ahụzụ ya ọma nna ya ọma nkwete that arrangement ụmụ nwoke nwere pride and ụmụ nwoke ka adị jealous karịkwa ụmụ nwaanyị wefu ụmụ nwoke ha ka adị jealous karịa ụmụ nwaanyị ha adị esho ya mana mbọsị ị ga-emezi nke ị ga-eme ka ihe eji malụ na onwe nke ime anọ na-agụkọrọ gị dowe elu gị ss n'ọnụ ihe o ji edinwo ya bụ na ọ bụ nwoke so aghọtara m ihe ga-eme nwaanyị ga-eji wee mee arrangement with nwoke isitọrọ dị ka izuo ya ezo isirọ ka ị pụọ na mgbamgba ebe unu bi ị nọrọ ebe ahụ ị na-anyụ ọtọ na-anyụchichesi ndị mmadụ ụzọ and otu a ka a ga-esi wee na-eme ya na ọ dị normal ndị ya na-etonite esi ụzọ ahụ na-aga moreover nwere ihe melụ nke nwaanyị nwere onye tie ya nwere onye mara ya ikpe ọ na-agala onwe ya freely na-eli nri na-abakwa be di ahụ na-apụtakwa ọ gwụkwala ike hello ka ime uhuruchioma ekesi gaa n'iru nnọọ achọrọ m ka nkene gị n'ọrụ ị na-alụrụ anyị biko ị na-eme ka obi na-adị anyị ị na-enwepụta okwu na-ada ụda alụ bụ alụ abọmikọntrị bụ abọmikọntrị ebe abọmikọntrị bụ abọmikọntrị ọ na-ewu achọrọ na m ka m tebe bikọs ya bụ abọmikọntrị ịghọtago ka ọ dị na ụwa bụpụrụ ụwa daalụ sọ daalụ nwoke ọma daalụ ka nsolu ekesin wee kwuo sị na abọmikọntrị abọmi gịnị kọntrị ife anyị na-akọmiti hey ụmụ nwaanyị ibe m hello abomi ịkọmba azine
ike gwụ eke gburugburu ụwa niile anụgo m ọnụ gị ana m ekene ezi imo ga-eji ofu nwa na gị otu mmalụ na-ekene gị Auntie Chinọzọ good evening. ka ime na I dey my sister I belong travel since. ka afa gị Ajụ mụ abụ ezi imo ga-eji ofu nwa na gị ojo oto wee malụ nnọọ ezi imo nnọọ mba nsogbu adịrọ aghọtara m nsogbu adịrọ mana ama nwita mana m nọrọ Enugu gara participate ba Ufodu FM anyị na-amụta ihe everyday ntị gaa n'iyi ọ bụrụ iwu na ọ ga-ahapụ okwu aka so ihe anyị na-ekwu na a na-ege na-ekwu ya niile mana as a last I will still contribute mana the woman self na onwe ya ihe nche ịjụ ya na ọbịa ọ na-enwebe isi mana ọ bụgodu na ha na-enwe ishu ọ bụgodu makwa na ihe a my brother ị anabagodu be nna gị ishu ahụ ruo nke ime ọnwa n'ilo ị anabagodu be nna gị na-eje bọọlụ ba n'ebe ahụ onwe onye ji ya nya bọọlụ na ya na be m is well. I'm money na-ekwu. Daalụ daalụ sọ. Onye a na-enwe nsogbu na marriage ya. Iruo na marriage gị nwe nsogbu ịchọ ịgba n'ilo mụta nwa, ịchọrọ ịgba n'ilo mụta nya like ịchọ igosi anyị proof na mmegheri gị na certify ya. Ị na-abịa nna gị je megheribe na ya full time. Je ebe a je nwee nku febezie. Hello. Okay, gaa n'iru. Like if my senior brother were now, the whole village was my senior brother was my mom and my name. So he had the other one I can ask him, but the man over high because the day of that caravana, yeah, more the food in a shop. Ha na-eli nri n'ofu efere. Okay. My Ke side unu? Ke side unu? Ke side unu? Ke side on Imo? Ke side on Imo? Unu enwere nsọ ọbụla? Nothing like that. So that is what I feel matter now support in the because I get that man gradually the man out. So don't I see am the way you want to give me. And the one you said that I got am the way you want to give me. Anya bụ na onwere nsọ na kama na nsọ unu bụ na ọ bụ na nwoke amara na afri ọmalụ ọmanna fu nsọ dị. Anya bụ na onwere nsọ. Da ka osisi ya.
Dalo. Oh, bye so. All right, una nugonia no. So the pal, at least so long as na nwoke chọpụta self na ihe ya eme ọ ka bụ nsọ. So because na nwoke achọpụtara nwaanyị a na-eme, but achọrọ m ime ka unu malụ that ụdị obodo ahụ ị na-anya ị ga-afụ na ụmụ nwoke ha ga na-ada too much financially. Ị na-anya na nwoke ahụ anya ka finances si adị, ka finances si adị. Nwaanyị ọbụla na-ala nwoke ọzọ ka o metụ aka n'arụ after akwụchara ụgwọ isi ya, nwee spiritual attachment to herself, gosiri that na nwoke ọzọ metụ gị aka ọ ga-affect nwunye di gị, maka na ihe a ọgbụgba ndụ agbam na ọgbụgba ndụ a na nke ọbara nke kan ihe a bụ ọgbụgba ndụ. O mean that na ikwesị ọ bụ na ịchọ ka ihe gaa alụgọ ọfụma ikwesị ịdị clean, dị clean for your husband, because ọ dị nnọọ ka emetọsịchago gị nnọọ. Imagine na imetọsịchara onwe gị bata n'ụlọ be gị, ịbata n'ụlọ be gị a nọrọ ebe ahụ, ọ dị ka mmadụ chọta gị na ọ ga-adị comfortable that place. Ka m jiri a hygienic house now wee mee example. Ịdịrọ hygienic, mmadụ bịata be gị a na-achụ mmadụ ọsọ. Kedu ka o si wee dị gị ka ọ bụrụ na ị bụ onye nwoke na-emetọsị nwoke ọzọ na-emetụ aka? Kedu ka o si wee dị gị ka ego chọọ ịbata ebe ahụ, ego dị gị n'akpa chọọ ịbata n'ụlọ ahụ na ọ ga-anọ ọma nnọ? Even the Bible says that cleanliness is next to godliness. Ọ bụrụ ọsọsọ maka environment gị, ọ bụrụ ọsọsọ maka environment gị, ọ ma ahụ gị, ọ ma ahụ gị. So ọ bụrụ na ị nọ na di ị na-agba n'ilo, cheke finance dị gị, cheke health ahụ dị gị. Mgbe niile unu na-agba ya eri na-agagharị hospital, ahụ dị ya mma tata echi n'obido, ahụ dị ya mma tata echi n'obido. Nwoke nwere ụtọ ọrụ rute ego anọrọ ya n'aka, befe mara ya ego agbari ya. Ịjụọ nwoke kedu ihe o ji ego wee mee, ọma mma. Nwoke na kedu ife mmelụ mmadụ ama ji save nwa ego ebe ọ bụ na ị na-enweta ego, mana ọ dị ekwe gị save. Ọ because onwe ihe nọ na be gị na-achụ ego ahụ ọsọ, and ị need tackle ya, whether na physically or spiritually. Tackle baba ya ha na-abụ, tackle bịa ha na-abụ, because ihe na-eme gị dị spiritual. Onwe onye ị ga-enweta 1 million tata kịta na ịjụọ ya kedu ihe o ji ego a wee mee, ọ mara. Izida na o ji ekwugide ndị mmadụ ụgwọ, kwụchaa ụgwọ, ọ na o ji egbo oringo, ọ na ozugbo ego ahụ bata mmịa daa ahụ, ozugbo ego ahụ bata mpịa daa ahụ, ozugbo ego ahụ bata amarụ na nwanne ya nwoke nọkwa na nga ka eje kwụọ ụgwọ nke amụ. Something ga-emelele. Iche na ọ dị normal, no normal problem, na life is full of trouble. So when ndị nọ n'ụwa ha enwere problem, I'm telling you. When ndị nọ n'ụwa ha enwere nsogbu. So ị na-eche that na iwu na as a human being ị ga-enwerịrị one problem. The only challenge ị ga-enwe is how to make more money. Ọ bụrụ how to make money, but to make more money, because as long as no ihe ị na-eme na inwe product ị na-ele na inwere ebe ọ ga-awiteta ụla every money nije, you are making money. Come on, how to make more money kwesịrị bụ the problem. Not ịpụta ahụ anaghị gị ị na-aga hospital all the time, ị na-anya na account gị zero, ị nwere savings. Something is wrong. Ego batakwa na alụ like this, ihe erichapịa, ihe enweghị isi. Imewezi account, ọ bụ na ị na-eme account every month, isize ka ime account, ị mara ebe ego tinyere isi, ị mara ka o si jee, ị mara ka o si nata, ọ dịrọ normal. So ọ bụkwa na ị na-ege m ntị today, ọ bụ na ị bụ nwaanyị, ọ bụ na ị bụ nwoke, ịmakwa na ị chọrọ ịnụ nwa, nwoke onye si dịkwa single, mebe ihe ọbụla sọ gị. Mana so long as na ijego jesi mmadụ kwụọ ụgwọ isi mmadụ, unu abụọ na-alụ mmanya ahụ, kwefu mmanya ị na-esekwa na analụ nwaanyị na-esekpu na di ya analụ ya dị na-emesa ejezi na nke tebụl mpa nwoke sekpulu na nwoke mpa ha ekpere gị ekpere, ejikwana ya akparị amụ. Amụrụ mmadụ onye nọ n'ime ume white wedding, mana kwefu nke traditional ahụ na-eme, ejikwana ya akparị amụ for anything. Eji na ya akparị amụ because ebe a ka nsogbu unu na-ebido. Unu anaghị ama ihe unu na-ata ya onwe unu tu.
iche na ị ga-eme anyhow. Ime anyhow, you go see anyhow. All normal thing. Imekwe na ele anyhow, iwuriri na ị ga-eme gịnị, ị ga-afụ anyhow. So ọ bụrụ ị chọọ ịfụ anyhow, you continue. Inwe ike nwoke je ka o je seal deal na ya ha kpachagokwu ya o ka esilzi ya deal ofu ihe eme. Ị na-wonder. Sometimes so ihe ụmụ nwaanyị jetelo n'okwu bie na cost di ha. Because another thing, di gị kwesịrị ịbụ ya accountability partner. So sometimes ha na-take part in ihe ọjọọ ahụ na-eme. Because anya ha kwesịrị run ebe ị nọ as their partner. Ignorance abụrụ excuse. So mgbe ihe ga-achị ime gị, ọ na-eme gị, ọ na-eme nke nwaanyị, ọ na-eme nke nwoke. Ọ na-eme nke nwaanyị, ọ na-eme nke nwoke. Ebe a nkụ ga-aghọta that na ihe a na-asị na we are one, no true. N'eziokwu, mean na problem nke nwoke bụ nke gị, problem nke nwaanyị bụ nke gị. It is interwoven ma agwacha ndị sụrụ oyibo. Emeghị gịnị? Etinyekọgodi ya ọnụ. So, na-asị unu jishikwa ike n'ihe ọnụ na-eme because my show na-abịazi to an end. And I was na the last wrap of the show. Ọ bụ na ị na-ege m ntị n'ụbọchị nke taa. Ọ bụ na ị na-amịgharị. Ị na-amị mmemme. Ọ bụrụ nne m ukwu ọ sị gị mmemme. Emeri ga side emeri ga ebe ni nwoke tinyelu gị ego na akaụntụ ijefu ya nwaanyị nọ na di. Hey, mbọsị di gị ga-anwụ. Mbọsị ofifu nwoke anyị na-eputinye through this pressure, whether na ọmụmụ na ọmarọ. Because ihe ọbụla nwoke amarọta ọ ya amụ eche, nwere ihe dị hidden under the sun. Mbọsị ọ ya amata obi kolapụ nwoke mmadụ, ọ daa nwụọ, mmadụ ama nye gị miru ka ị were ya fụ ntị gị. Ị ga-afụ ya by yourself. Ọkwa ife ọmịmị ị na-amị, ị ya amịgide ya ike ụwa ya agwụ gị. Ọkwa otu a Chukwu nye gị ọmalịcha nwoke na-respect gị like ya. Inwe ex, una na-ex yarị. Amarọ m ihe ebe ex gị ahụ nọ mgbe i jere ịnụ di. I stay with your ex. O ruo ka ịba na marriage. Ha echeta na it could have been us, it could have been you and I. Asụbarụ gị English na-eje ka ihe ma amarọ. Gwa na onwe gị na-key in. Kama ihe a block, ihe afụ na onye a pure temptation. Ihe a block ya off. Ị na-eso. Ọsọkwa na gị hello, you say hi. No boundaries, nothing. Before Maria, because okay, nkata from ikpa nkata, they were fond of each other. From the fond, sige you can wonder, sige have you eaten? See, I know. On a jug have you eaten? Makana dig nwere ego ji ego nye gị nni mo ni adro no no big. Go no we ga so mangala fish. You see that you've not eaten or sige okay, what do you want for lunch? Because some work away from hey. We actually know the key what you able temptation. Ki what na ọ na-eme. Onye adị send buru gị ego, piam o send balu gị ego ozugbo. Ọ bụrụ ezigbote mmadụ, bụrụ kesaya. Ị mara ọnụ anaka ọ na-awọta. Ọ na-awọta the ground. O mewe gị ezigbo mmadụ, mewe gị ezigbo mmadụ. But ọ ga-asị gị let's see. You cannot say no. Because oriri amụ ebu na-eji ibi ụgwọ. Ị ma nsị nwu no. Ijezie piam. Ihe gị na di gị mewe for 5 months, 10 months or 1 year. Ije na nke piam ọbanye. Ị na-eche anya sị na ị nọ na di. Imam wepụ nwa iburu ya. Ihe mezie nwoke mmadụ abanyezie confusion. Ajizie confused. Dị betrayed. Ihe na-ewe m iwe na onye nke anyị ji maka ya webe taa ngwo. Anyị ama mma onye mụrụ ụmụaka, ya makwụdị na ụmụ nwoke amakwa self na ọ dị because ụmụ nwaanyị dịkwa smart o. Nwaanyị chọọ ime gị ihe, ọrụ ọ gị ya clean. Ụmụ nwaanyị ha alụ ma gị nwa na onwe gị tụwa dị ime ma mmadụ self because nye nwa nọ na di. Ọ gwa ha gị ma mma. So ụmụ nwoke ahụ niile na ya nọ, ọ kịta ka ha ncha ya apụtabazi si hey na ọkwa mụ amụrụ nwa ma ọ bụ na afa chọọ, ọ bụ na fe nwere ifere. Maka ọ bụ na ọmụ nwa mmakwa apụta mmakwa ekwete na mmekwele nwaanyị nọ na di. Because normally ihe a kwesịrị ibugodo alụ. Normally ihe a kwesịgodo omegodo ozugbo like this, a na strike godo gị na ekwete na ọ na-eme. All the very appalling, all the very bad that n'otu anyị nọ kịta anụ at this age and time, technology is
ijiri maka na nwoke ekweghọ nwoke ama m tụwanwu gị ime ije na-agba n'ilo na-ebubatara ya bad luck n'ime ụlọ na-ebubatara ya bad luck na-ebubatara ya evil spirit ma ndị marine husband unu bụ na marine husband na-enyecha unu nsogbu ijezije multiply ya problem wee bubata ya n'ime ụlọ a na-ekwuzi asif na nke ahụ adịghị enough gbasa ihe DNA ya kpafụtazi ọ bụ na ofu mkpụrụ nwa atọfụ ụmụaka niile ụmụ weda na otu ma mkpụrụ ofu onwero nke bụ nke nwoke nwe ma hey is well kama na mụnwa ya asị gị asị nwaanyị asị nwoke nwunye gị so long as na ịmarọ nwaanyị a deserve nke ọ na ya jee chọọ ụmụ nwoke a ntụgharịa ime ya jee ọha nwapụsị the life gịnị ya na-ebi unu na ha kwesịrị na-ebi the life gịwa ime mee by mistake ka iji bata bana ebe a kọrọ ya mma bịa na njedebe n'ụbọchị nkịta si gị ke chi na-eburu ụbọchị ọzọ bụ na gị ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị chi n'azụ and man ka anyị si eme anyị na-agbarisi okwu ebe a nnọọ were ya mere ife bara uru m ga-etinyekwala unu ọmalite egwu metielu na egwu pati ọbas maka na nwaanyị mee gịnị oke ka ntinye pati ọbas taa Tọzdee ka ntielu pati ọbas ezi nwaanyị dị ụkọ ka echi na-eburu ụbọchị ọzọ m unu ga-anọ onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ naanị agbacha ọsọ agụọ ma ya ghọtago agbacha egwu ọ na n'ukwu nwaanyị ka nka ka ọ ya ghọta ije ndewo Hey, Brain Charles, daalụ. Thank you so much. Thank you for joining me.